Ndị be anyị ekelela m onye ukwu kelee onye nta, asị m ka onye chi ya zere. Ugbu a dịka o si ada ajụjụ ka m ji bịa n'okwu ka anyị kwuo ya dịka ndị Igbo. Isiokwu m wee bụrụ gịnị bụ oke na ọlụ dịara ndị okenye, ndị nna n'ala Igbo. Ihe eji ekwu ihe abụ maka dịka o si ada n'ala Igbo ugbu a, maka na a sị na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọbụla. Ọ wee ike ịnụbeghị ma ọ bụ na ịnụla dịka o si daa na obodo Enugu, ebe e gburu ụmụ Igbo ndị na-eme nzukọ, ndị na-achọ ka ha ga-esi wee nọrọ n'obodo ha dịka ndị Chineke gọziri agọzi n'obodo nke Chineke kere ha. Ọ daa otu ahụ, anọ atụ anya na ndị nna ga-apụta wee kwuchitere ụmụ ha. Ụfọdụ ekwughị okwu, ndị ụfọdụ pụtara apụta, bụ ụta ka ha na-ata. Ụta ka ha na-ata ụmụ ha na-eme nzukọ. Kedu onye mere anyị ife a? Kedu oge a ga-emegide ife a? Anyị amara ife. Ọkwa a na-asị na na-ekwu ya na-ekwusi ya ike wee kwuo sio, dịka m si kwuo na mbụ na oke ya anaghị anọ n'ụlọ ewu amụọ na-agbụlị. Na ọ bụ ihe m chọọ ime otu a, ma ọ bụ ume ndị okenye apụta wee kwuo okwu, ndị okenye apụta wee mee ihe dịka o kwesịrị ime. Mana ndị gbara m, ụfọdụ ndị pụtara apụta bụ ịta ụta, ịkọ ọnụ. Kedu ndị ha na-agbachitere? Kedu ndị ha na-agbachitere? Ụfọdụ na-ata ụmụaka ụta, ụfọdụ pụta ewere okwu kọba Nnamdị Kanụ ọnụ, hapụ ihe kwesịrị ime. Chefuo na ụmụaka niile bụ ụmụ Igbo. Chefuo na ọ ya ka anyị na-ajụ ịmụ ihe niile ụmụaka na-eme, ma ọ bụ otu ha si eje ije a, ma ọ bụ ihe niile a na-ekwu gbasara ka esi emegide ndị Igbo, ewe nke bụ ashị. Ajụjụ a ka anyị na-ajụ ndị okenye. Kedụnụ ka esi nọbazie n'ụlọ ugbu a, ewu na-achọzi ịmụ n'ọbụlị, na-amụzi n'ọbụlị? Gịnị bụ ihe butere ihe a? Ugboro one ka ihe ga-eme anyị amara ife, kekọọ onwe anyị ọnụ dịka okwu azịza, ka ndị ọzọ wee mara na n'ezie na ihe a na-eme Igbo adịghị mma, na Igbo kwesịrị ife onwe ha n'anya, jikọ aka wee zọta nke ha. Gịnị mere onye na-ekiri ekiri ji ekpo ntụ? Gịnị mere na ndị iro gbara okirikiri ugbu a bụzi ndị na-afụta onwe ha, na-akọta onwe ha ọnụ? Ihe m na-ekwu bụ eburu nna ndị Igbo niile, bụrụ onye ndu ndị Igbo. Oge eruo n'oge ị ga-apụta zọta oke gị, chebe ụmụaka, kwuchitebere ndị nke ị na-achị, ndị nke zipụrụ gị kwuchitere. Ị ma na kemgbe ihe a niile mere, na-ewebeghị ndị ọchịchị na-abụghị ofu onye na ofu onye nna pụtagoro wee kwuo okwu. Ndị niile na-ekwuchitere ndị Igbo ugbu a na-asị na ihe a na-eme ndị Igbo, ma ọ bụ ka esi gbuo ụmụaka ndị Igbo, na ọ dịghị mma bụ ndị ọzọ na-abụghị ndị Igbo. Gịnị mere ndị Igbo bụ ndị nna apụtaba wee sị na ihe a jọrọ gburu udere na o sigburu nkakwu, na ọ bụghị otu esi eme? Ụmụaka na-ekwu ihe a niile bụ ụmụaka ha eji okwu ọnụ ọkọrọtọ, enweghị ihe tigbuo ozugbo ha na-ekwu na a na-emegbu ha, na-ekwu ya na-egwu ha dịka o si ewute ha. Wee sizie ha
na ọ bụghị ha. Ụfọdụ onye ndị Igbo pụtazie ka na-atazi ụmụaka afọ, ọkwa gị ka ha na-azọ, ọkwa mmegbu ka ha na-azọ, ọkwa ka ha ihere ghara ime gị ka ụmụaka na-azọ, mana ị ga-apụta na-ata ha ụta. Ọ dị mma? Ha ejighị egbe. Ndị niile ji egbe, ụfọdụ ga-afụcha ndị niile ji egbe na-aba n'ugbo ndị mmadụ, na-achụpụsa ndị mmadụ n'ugbo ha, ha agaghị ekwu okwu. Ha bụ ndị Igbo, ị gaghị anụ kpam n'ọnụ ha, mana ha ga na-azụchitere ndị ọzọ. Ome ụmụaka ha bụ ụmụ Igbo, ha emechisi ọnụ jeduere ndị ọzọ. Ọkwa maka obere ọkwa ahụ eji enyere ugbu a ka iji eme ihe a. Ọkwa maka akụ nke ụwa ka iji eme ihe a niile, na-ejiri ndị Igbo eme akaja, mana ịbụ onye Igbo. Ụmụnne m, ihe anyị na-ekwu bụ dịka m si ajụ, gịnị bụ oke na ọrụ dịara gị bụ onye ndu, gị bụ onye nna, gị bụ onye isi n'ala Igbo, iwere ọkwa ekwesịrị iji zọpụta ndị nke gị? Gịnị mere na ị naghị azọ nke gị? A na-ekwu ya na onye zọba nke ya ekwesịghị ịgba ajọ mmadụ. Ihe ụmụaka na-apụta na-ekwu okwu achọ nwere onwe ha dịka ụmụ Biafra bụ maka mmegbu a na-emegbu ha, nke ịmakwa na ọ bụ eziokwu, bụ maka ọnọdụ ha nọ, nke ịmakwa na ọ bụ eziokwu, mana maka na ụfọdụ n'ime unu were na-arụrụ ndị ọzọ ọrụ, ọ na-agaghị ekwu okwu, ọ na-agaghị apụtakwu ekwochiri na-eme makwa ndị anyị bụ n'ọnụ ọkachamara ụzọ. Ụfọdụ ndị ọkachasị ndị na-akachasị akpasu ndị mmadụ iwe maọbụ na-enwe mwute bụ ndị ga-apụtazi kama ha ga-ekwu okwu ebe e kwesịrị ikwu okwu, ha na-atazi ụmụaka na-azọtara ihe ihu ha na-eme ugbu a na aka na-echetado ha, ha na-ata ha ụta, na-akọ asịrị, na-akọ n'elu, na-akọ n'ala. Ọ dị njọ. Gịnị bụ iwe gị? Gịnị na-ewe gị iwe? Ụfọdụ bụ si na ndị ụzọ ha ji eme ya ọ dịghị mma, ebe ụmụ ụzọ dị mma ma kwere na ihe ha na-eme n'ọbụ ihe kwesịrị ime, n'ọbụ na ndị Biafra kwesịrị inwere onwe ha. Gịnị mere na ibidoghị nke gị mebe ya ma ya zụtara ndị Igbo nwere onwe, zụtara ndị Biafra nwere onwe, kama ị ga na-ata ụta, na-ejizi ele, na-agba mgba okpuru, na-emegide ụmụnne gị ebe ị ma na ụzọ dị mma? Gịnị mere na igosighị ụzọ a? Jee zọta oke ahụ, wetara ndị Biafra obodo dị mma, ebe ị ma na nke ha na-eme na ọ bụghị otu kwesịrị ime. Cheta na ụmụaka ejighị egbe, ejighị mma, ejighị nke were nke ha ji ihe a na-akpọ ugbo okwu ọnụ kemgbe ha na-ekwu ya na mmegbu a na-emegbu ha adịghị mma. Ị ga-eti mmadụ ihe sizi ya ebe na-akwa, mana gị gbapụ onye Igbo ga-esozi bụrụ ndị osochi Igbo. Ọ dịghị mma. Chigharịa. Ewere ka Igbo si ewe gị na otu esi eme ya adịghị mma, jezie n'ụzọ nke gị jee mee ya ka ọ dị mma, kama ị ga-abụzi ọgbata ufie. Ụfọdụ ga-akụchi ụzọ ga chaa wetakwana ya eweta, mba. Mana ụfọdụ ga-ekechiri ebo a na-echegodo onye ga-apụ, onye ahụ mee ụzọ ọ ga na-achọ ọgwụ ụzọ ọ ga-eji kọtọ nke onye ahụ na-eme, ụzọ ọ ga-eji kọtọ nke onye ahụ na-eme. Ọ dị njọ. Ihe anyị ji ekwu ihe bụ na ụmụaka niile na-ata afụfụ a na-ekwu ka ndị Igbo, ndị Biafra ga-eji were nwa na ha bụ ụmụ Igbo, ha bụ ụmụ Biafra. Gị onwe gị, ọ bụrụ na ịbụ eziokwu na ịbụ nwa Igbo, ị ga-apụta soro wepụta amamihe nke gị wee je zọtazie ya otu ahụ si na ọka mma. Ọ bụghị ịkọ ọnụ. Ekele ọlụ eke, ị gaghị anọ n'elu na ọ na-ana. Cheta na ụmụaka niile, ndị ntorobịa, na ha na-amacha ihe a niile na iwe dị ha n'obi, na-enwe oge ọ ga-eru. Ihe m na-ekwu ihe abụọ na gịwa bụ okenye dị mkpa, ụmụaka ha dị mkpa, na ọgba akwụkwọ mmiri ọnụ bụ ọfụfụ. Ya mere ọ ga-eji bụrụ na
ewere ka ụmụaka ji mebe ihe ịfụba ihe na-ekwesịghị ha ịzọbanụ nke gị na onye zọba nke ya obere azụ mmadụ. Anyị anaghị achọ ka mmụba ọgba aghara ọhịa udo ka anyị na-achọ n'etiti anyị. Udo ka anyị na-achọ n'etiti anyị. Onye ọbụla na-eme nke ya, onye ọbụla bara uru nke ya, ya bụ na ihe a bụ ihe anyị na-asị na ndị okenye kwesịrị ịma na okenye na-enwe nri na ọ bụ ịchịkọta ụmụ gị ọfụma. Ọ bụrụ na eziokwu na-efuru ụmụaka gị n'anya ịchịkọta ha ọfụma, ha na-emere gị ihe ị chọrọ, ewezi ka ọgụ ji bịa ha na-ama ịpụta dịka nna wee were amamihe nna wee chịkọta nna. Onye ọbụla na-eche nke ya. Ajụjụ m ọzọ wee bụrụ ndị nna anyị na ndị ndu n'ala Igbo, gịnị bụ oke na ọrụ dị ala unu n'ichekwa ala Igbo? Ewe ndị e nyere ọrụ n'aka dịka ndị isi dị iche iche na ngalaba ala Igbo efu na nchekwa tọrọ atọ n'ala Igbo. Kemgbe ihe a bidoro, ewere ndị na-apụtakwa okwu, ewere ndị na-apụta jiri amamihe nke ha chịkọnata ụmụaka ka ejebe ije ihe a na-ekwu, ebe imirikiti ọkachasị kwere na mmegbu a na-emegbu ndị Igbo adịghị mma. Gịnị mere na ụfọdụ n'ime unu anaghị ekwu okwu? Mana ana m ekele mmụọ ndị gbara ọkpụrụkpụ wepụta obi ugbu a wee ụfọdụ ndị ndọrọ ndọrọ anyị wee kagbuo wee kọtọọ kwutọọ ihe a emere ụmụaka ndị Igbo n'ihe a na-eme ha. Ana m ekele unu niile. Chikere ndị Igbo gozie unu. Mana ndị imirikiti ka n'aka ọnụ iwe na-ewe, o ji bụkwara ndị nke, o ji bụkwara ndị otu nke, o ji bụkwara nke na-akọtọ ọnụ. Chigharịanụ, ọ dịghị mma. Ọ dịghị mma. Ị na-asị ahapụrụ gị asọ gị, ọ ga-emeli ya? Ị na-asị ọ ebe ịmazi ụzọ, gịnị mere na kemgbe ụfọdụ na-asị na ha jikwa bido n'hawa bụ ndị isi hawa maka esi eme nke a, hawa na-eje nke a na-eje nke bụ eziokwu bụ ọ bụrụ na ịma ya, ụfọdụ n'ime unu, ọ bụrụ nwa tọrọ Raf wazuru ike, ọ bụrụ nwa tọrọ, ụfọdụ n'ime unu tọrọ ya, ụfọdụ n'ime unu tọkwa na Nnamdi Kanu na ndị ọzọ dị iche iche na-azụ Igbo ọjị ada ụda. Gịnị mere na kemgbe ahụ na-apụtabeghị? Kemgbe nna anyị Ojukwu mechara nke ya, gịnị mere na na-apụtaghị? Ọ bụziri oge ndị a pụtara ụwa niile wee mara na n'ezie na aka na-emegbu ndị Igbo, ka wepụta bụziri ọgbachi mfe wee deziri ụmụnne gị ndere ndị Igbo apụta isi na ụzọ ha ji eme ya adịghị mma. Mee n'ụzọ nke gị ka ọ dị mma, ji n'ụzọ nke gị je weta ya. Mba, gaa mba, pụọ n'ụzọ mba, mee nke ọzọ mba, kama ihe ga-eme ebe isi n'azụ na-akọtọ, na-eje anara m ọkwa, na-eje anara ka e wee fụ gị, tụlee tie egwu, nye gị ọkwa, nye gị obere ihe. Ịkọtọba ụmụnne gị, kọtọba ndị Igbo. Ọ na-ewute, maka na ị bụrụ ọbara Igbo, bụrụ nwa Biafra n'ezie, ị ga-afụ nwanne gị n'anya. Ihe ọbụla a na-asị na osu ime osu aya, ọ bụrụ na o metụtara ụmụnne gị, ọ ga-emetụta gị. Ana m ekele ndị niile na-ekere anyị na mbụ. Zite ozi nke gị ka anyị tụba na alụ a ga-eji mee ihe. Oge egwu abụrụ ego ịta ụta maka ndị ga na-atụ ụta, ndị na-akọtọ, na-aba mba, na-ekwu ihe a na-ekwesịghị ikwu, apụta na igwe ọha.